Igbo bi Igbo ekene m unu Igbo mụlụ masị m nke onye chi ya zelo ị na-anya na vidio akịta unu afụ na anyị ejego jide nwoke ama tụba praise God ime anyị jide the man mana anyị akpụrụla ya maka na ọ nwee why ihe mere na anyị akpụrụla ya bụ na elu ebe afọ ka Chukwu si eme ebele ọ bụ na the man enwetago ụgwọ ọrụ ozugbo nwoke nwunye the man mụrụ nwa ya nwụọ even nwunye ya ka nọ n'ụlọ ọgwụ kịta n'ụlọ ọgwụ ọ nọ bụ na Crown Hospital ị na-eju Umoji Road nke a bụrụ fim ihe nji ahụ ebe na-eme vidio na-akpọ adreesị bụ ka ije verify ya ma like itinye location maka prank a na-eme na TV ụmụ ihe prank na-eme na Facebook meziara ama nke bụ eziokwu nwanne mana gee ntị na ife na-apịa gị bore anyị jere na shop the man ụmụnne ya mapụtasị ya na-aba n'afọ arụ na-anya na onwe nke si na ọma m na prank ma nwanne ya nwaanyị raka jimvla yi bangụ n'ụkwụ pụta anyị mago onu mbakalie kwedum kwuo okwu maka na ọsọ nsọ m so ihe mee nju jebe sọ m yala ịkpọ polisi ka esi wee sị mkpọlụ polisi jebe bụ na ebugo m ụzọ mee investigation wee fụ na nwaanyị na this man na nwunye ya mụrụ nwa ya nwa ọfụ ya nsi njekwa mkpụrụ nwoke a tinye na prison kịta ka onye ya azụzi nwunye this man mbịakwanụ mee nwoke a vidio na shop ya post onye online ha ka ekwanụ ka nwaanyị a ya efili a na-echeki before mee mana ihe meji post be this video bụ na maka ndị zilum adị m anọkata eme mmadụ vidio ka m were onye a tụọ crowd maọbụ ka m mee mmadụ vidio ka m were onye azụ afịa mkpụta ọgaranya ka ogbugbu ya mmadụ ma ala ike ịkpụta mmadụ kama mkponye onye anwa ndị polisi ịghọta ihe m na-ekwu so nke a chia mba ihe nchọ ịkọwalụ ndị zilum bụ na elu m shop dị man ọ bụrụ na aka adịrọ dị man mụnwa bụ gaa elu m were anya gbaa tọọchị na shop ya ọ bụ katọn prestamol ma katọn golden circle elesi bụ ife dị ebe afọ onye anwa atụrụ nni no mata na fa na-aba na onwere ife na-eme ma akwụkwọ o ji ebute n'aka ndị human rights mana onye ahụ ezuru onye ahụ emeso kesi nke mbụ bụrụ ije ebe praise God fa ịma ntukwu nwaanyị maka chika na-agwa ife isi ike dị dia ịma mbanwu na room fa oke isi na ọbụla ịtụba praise God ime mana ịma arụ n'ọdị mana isi ka eje DNA test ejezi ya na eje DNA test ebe ọ na-abụlọ gị nwa tụba ya ime ịnene vidio anụnwa ndị okenye unu ya eji anya unu malụ nke bụ eziokwu malụ ma na-asị asị ka anyị na-emekpi arụ so nke a chia mba o nwere one of my greatest fans bụ ụlọ Zeus family ọ pụtagodo na otu ụnyaahụ nye m 1 million naira si jebe kesi praise God si kpụrụ the man kpochie P-Square root boy kpọọ m na phone si m na ife ọbụla kesi dị girl ya eli na ọ dị in charge even na o ya ebute akwa dị girl ya ayị 5 years si jebe kesi the boy wee bịa n'anya si na ọ nwekwa na ụkọchukwu si alụ ọlụ ọ bụ uche m ka m na-ekwu maka uche onye adị njọ nke m na-ekwutere ọ na-agwa m na m ekwutere ya nọ mmadụ ka m bụ ife m na-ekwu edero m ya ede na ọ dị m n'uche m kwuo n'ọnụ nsi na ọ nwekwa na ụkọchukwu si alụ ọlụ na ọ nwekwa na ike ịbụ na Chukwu ji praise God wee elevate the family maka na ị na-anya n'aka nri anyị kịta anyị pịala awọ ị na-anya n'aka ekpe anyị pịalụ mbala anyị achụbazi ụsụ anyị akpụ ya n'ọnụ ebe anyị nwekwa na ụsụ enwere ọnụ pịala awọ pịalụ mbala ka ife m na-ekwu ị na-anya kịta efu na family praise God fa abụlụgo milonia milonia ebe enye m 1 million naira si je bidogoro for the case ma ndị sendelu m $1 mwa reason si na ọka ewelugodo ego a establish godo their family maka na onye anụnwa anyị emeso case onye a atụrụ nni ozuro and onwe ihe bụ na ị na mmadụ anya fụ na ịkali onye a imesabịa ife ọ bụrụzi arụ man ọ bụkwa na anyị na-eje ịlụsi arụmanụ anyị adọgokwa ya aka na ntị ka ọ mụlụ correction ya like ọrụ amalugo o mee ya mbọsị ọzọ ife ọ fụziri owelu mana praise God fire akwapụgodo ebe afọ so na-akpọ somebody like Tony 1 week Edo Obosi ụgbọ mkpọ ada gburugburu na Lagos ada Igbo gburugburu na USA na-akpọ somebody like nwa agwa ataghị ya onye nke bụ onye m 1 million naira si unu bikonu ka ama ka esi mee ya na nwoke ahụ atụrụ nni unu sikwa m njekpoli ya nọọ ya akpụlụkwanya ka ihe nwunye ya eme nwaanyị na-ebe akwa nwa ya nwụ na-ebe na nwaanyị anwụsigo ife a ka a na-akpọ instant karma ebe ịtụba nke mmadụ ime lapịa n'ụlọ ọgwụ ọkwa nke ya amụgo nwa ife a na-agwa ya mụrụ mpụrụ ya esi ghọta na ife a bụ true life story ọ na-eme kịta ịchọ ije na Crown Hospital n'Umoji Road ijefu ebe nwunye ya nọ anyị ji ụkwụ si nkwọ Umoji side microfinance bank anwa luo na be the man tụba praise God ime sọnsọ musa akpọrọ m polisi akpọrọ m escort
fene ma anya na-ahagbu na nnesi anya fụ na mmadụ anọrọ maka na ebusofa ife niile a na-ahagbu ya agba ọsọ adaghachi okwu ebe okwu na-adịrọ ka anyị were ife anọ ka Chukwu si wee weta ya ebe ọ bụgo na anyị apịalụgo awọ pịalụ mbala praise God fanan fa wotugo a million fa ji ego even nka ya enyekwa fa ma ego niile erezinu fa mana nke a ya bụ na next video nsị na ọka m plelu unu video akọọlụ unu ka m si jee maka na ọ bụrụ sọ m mmesịa dị video m delitie ya maka ịchụ afa dị mmanụ mana ife ọma ebe ihe ọra na-asọ andọ unu zi m so ndị zi m ka m na-asị na enenu video a na-enu ka m si jee na-enu ife nkwu nke nkwu m na-ekwuterọ unu agba alụmnna na m bụkwa nwata na-asa arụ n'afọ ọ ndị okenye ka m na-ajụ ọ bụ na ihe nkwu adịrọ mma unu agwa m ọ bụ na nke nkwu dị mma unu agwa m nọ na ogologo okwu adịrọ n'ụka mgbede ofu okwu si adọtị ya adọtị a na-akụ ya anaghị postu alụ na Facebook ka ọ na-adị na-agwụba m ike ọ bụ na nkwute ọfụma unu akọọlụ m aka na ọ bụrụ m na-ekwu na mmụọ na-ekwu Igbo mụrụ m ekene m unu ịma na ife mekata efe ịdaba n'aka ụmụ nwaanyị ma n'ụwa na-abịala ya abịa ịghọtago ọnwụ ụmụ nwaanyị ife aka njọ n'isi fasi US akpọ m ịma na ụmụ nwaanyị na-ege ntị ụmụ nwaanyị like power na-ekwe ụmụ nwaanyị si akpọ m maka ihe praise God na-ege ntị nwoke kpọọ m elo Zeus ọzọ pụrụ iko inye ego ọzọ pụrụ inye ọnwa na ọha ọzọrọ na-ekwu nwanne m good evening nwanne m biko ihe praise God a onwe ike ihe ya emekwa n'ụdị ya ihe nwoke a ma ọ dịkwanụ mma na-egekwa ntị nwaanyị kpọọ gị elo Zeus Zeus na-ekwu anyị na-arụ ihe na-ekwu kịta achọrọ m ka akpụrụ that man jebe na prison ife na-agwa kịta enwere m 2 barista agụ m akwụkwọ na-adụ ges na 1988 ọ bụrụ na ekpochiri nwoke afọ mme ekwekwarọ sendị alụm akaụntụ ka nye $800 ihe eji gbaa moto ụmụ nwaanyị like power so ana m aya ụmụ nwaanyị anyị nwa bụ nwoke o nweghị ife afọ wee sị ka arapụ okwu ona ọ bụrụ na unyi ekwelụ m sị rapụ okwu ona nsi dobia unu chọkwa ka akpụlụ the man ejekpụlụ the man mana afọ m ya na Chukwu jos welu praise God elevate the family Igbo mụrụ m ekene unu ịma na ntụ asị oge ebube aka nna abịala m ebe a ịbịa mesie ike esi ị mara izinu me nji gba nkịtị bụ na o nwere ka Chukwu si alụ ụlọ ịghọta ịgbarapụrụ nwa n'ụlọ ọgwụ for months na ihe butu m ebe a ihe butu m ebe a bụ na nwunye mụrụ nwa nwaanyị nwụọ na ịnọ in pain ịghọtago ọ pain si ịnọ na ya bụgodo na emerọ m ihe nche eme anyị abịala kesi anyị bịa kesi ndị nọ behind this case ịma nkwudo nfa
ma Tony 1 week o ma nwa agụ ata ifia ma gọvanọ ma ụmụ nwanyị so ụmụ women Igbo leaders nọ na USA so ndị n'obodo ebe afọ ịma kwudo onwe fa na-ege ntị ka m gwasịa gị na-ege ntị ka m gwasịa gị na-ege ntị ka m gwasịa gị anyị abịala kesi ihe abịa isi gị bụ warning ka ọzọ yala eme ịma nsị m na ịnụrụ ihe abịa m ichi gị warning ka m bịara ebe a Nwangola etingi ihe akpọlụ gị polisi onwe ndị mụ na faso bịa ihe m bịa ichi gị bụ warning nwa mmadụ emegbuna nwa mmụọ emegbuna nwa mmadụ you understand ọ bụrụ na ọ bụla ya ka abịa ebe ozugbo anyị ejebegod court ma ndị human right afọ anyị ejebegod court ịghọtago ị na-eme ya achọrọ m ekwuzila ka m kwụsị achọrọ m ka iwe wee mụ ị na-ege ntị so ihe m ji bụ ebe a na-abụ mọmị bikonu ka m kwuo okwu bikonu mọmị bikonu eme ihe m ji wee bịa ebe a ịma na o nwere ka Chukwu si alụ ọlụ ịghọtago ọga excuse o nwere ka Chukwu si alụ ọlụ madam biko ka m kwuo okwu madam biko ka m kwuo okwu biko akpọrọ m gị ebe a ọ bụla na o nwere ịmam oke o nwere ka Chukwu si alụ ọlụ tago the case adịrọ n'aka m o nwere ihe dị ka comply na abịa m ịjụ ya ọjọọ ọ dị ka ọchọ na-ajụ ya okwu ọ na-ekwu ajọ okwu gịnị bụrụ ọmalụ ndị bịa ịjụ ya ọjọọ gịnị bụrụ ọmalụ ndị bịa ịjụ ya ọjọọ ata m arụ n'anya ata m arụ n'anya akọwalị na akọwalị onye bịa ọ bụ na m chọrọ ime ya ihe ndị ala mkpọ ụmụazụ ụmụ oji kịta ngwọkọ factors asị alụ m ya mana achọrọ m ime ya ihe ndị ala nsogbu adịrọ